Enyigo nna Govano Anambra State Bullet Pass Simeon Nwankwo Soludo ya bụ mmemme enyimozu bụ nke gbasoro iwu niile nke enyimozu na Anambra State nke afọ 2019. Ofufe nru enyimozu abụ nke achịkọbara na St. Teresa's Catholic Church Isuofia ma bụrụ nke merụbere site n'aka Peter Cardinal Okpaleke. Ya bụ mmemme enyimozu ya bụ nke a malitere site n'ịkwụ n'ahịrị site n'aka ndị ezinụlọ ya, ndị chịrị echichi nakwa ndị ọzọ ha na-emekọrịta ihe, emechaa ekpe ekpere site n'aka Peter Cardinal Okpaleke bụ Catholic Bishop nke Diocese Ekwulọbịa. Akara ya bụ nke elimozu na St. Teresa's Catholic Church nke dị n'Isuofia bụ nke Peter Cardinal Okpaleke nọ n'isi ya. Ibube ahụ mmadụ bụ nke bidoro site n'ịkwụ n'ahịrị nke site n'aka ndị ezinụlọ ya, ndị ama ama n'obodo nakwa ndị ọzọ ga sonyekwara ekpere Peter Cardinal Okpaleke kpere. Ọ na-ekwu okwu na ya bụ ajamas, Gọvanọ Soludo kwuru na iwu nke eji akwa ozu bụ nke emepụtara iji wee hụ na a na-enwe aṅụrị n'ebe ndị dị ndụ nọ, wee kwuo na ụfọdụ ndị Igbo emeela ka akwamozu bụrụ ibu dị arọ dịịrị ndị o metụtara. Dịka ọ na-akọwa nna ya dịka onye nwere ndụ jupụtara n'afọ ojuju, Gọvanọ Soludo kenere ndị niile kwadoro ya bụ iwu na-achị akwamozu, wee kọwaa na ya bụ akwamozu bụ nke ha ga-eji wee gwa ndị na-enweghị ka ọha na ha nwere ike ịkwa ozu na-emefughị nnukwu ego. Na mbụ n'okwuchukwu ya, onye Catholic Bishop nke Nnewi Most Reverend Jonas Benson Okoye gwara ndị ụka na ndụ ga-abịarị n'isi njedebe otu ụbọchị, wee gwa ha ka a gbaa mbọ ịhụ na ha na-achọ iru nke Chineke. Ụfọdụ ndị gwara ABS okwu, ndị gụnyere President General nke ọha na eze ndị Igbo Worldwide Chief Emmanuel Iwu-Anyanwụ, Sinetọ na-anọchite Anambra Central n'ụlọ omeiwu ala Nigeria Sinetọ Victor Ume nakwa Sinetọ Rochas Okolocha gwara ndị ezinụlọ ya ka ha gbaa mbọ hụ na ụkpụrụ nna ha bụ nke ha ga na-esonye. Anyị bịara nga ịkwanyere somebody kwesịrị ịkwanye n'ugwu. Anyị na-arịọ Chineke ka ọ nọnyere ya. So eji m aha ndị Igbo niile n'ebe niile na-asị Charles Soludo ndo, na-asịkwana ya na anyị dị very proud of him. Anyị na-eji anyị isi. Ndị ama ama bịara ya bụ mmemme gụnyere osote aka na-achị Nigeria bụ Alhaji Kashim Shettima, onye Deputy Speaker nke House of Representatives Benjamin Kalu, onye Speaker nke State House of Assembly Right Honorable Somtochukwu Udeze, Chief Judge nke steeti a Justice Onoche Anyachebelu, Gọvanọ nke Enugu Steeti Dr. Peter Mba, aka chiburu Anambra Steeti Maazị Peter Obi, Sinetọ Tony Nwoye, Sinetọ Ifeanyi Uba, ndị Deputy Gọvanọ nke Delta, Oyo nakwa Ebonyi Steeti, ndị Anambra State Executive Council nakwa ndị enyi na ndị ikwu na ibe. Late Pa Soludo, onye nke nwụrụ ka ọ gbara afọ 92 bụ onye mụtara ụmụ 7 nakwa ụmụ 27 nakwa ụmụ 7 nakwa ụmụ nwaanyị 8 ndị mmọnwụ dị iche iche nakwa egwu dị iche, tinyekwara egwu egedege ahụ ama ama bụ onye nọ n'isi ya bụ Teresa Ọnụọra bụ ihe ndị pụtara ihe na ya bụ